N'eziokwu Igbo ụtọ ya mere anyị na-eje egwu ebe a kwa ụbọchị Fraịde na-akwalite ya n'ụzọ pụrụ iche. Ebe a ka anyị na-eme omenala na-akụghị mmiri. Ebe a ka anyị ji omenala Igbo anyị isi. Ebe a ka anyị ji ndụ ọma na chukere Igbo anyị isi. Ebe a ka anyị ji aja ana Igbo n'ọma niile Chukwu jikee Igbo n'ala Igbo anyị isi, maka na anyị bụ ụmụ Chukwu nke ekere n'ala Igbo n'ala dị mma. Abụ m Chizzy anyị ezuone ka aha ere udene. Anyị ga-atụtụ ngịga maka na ewe m eze mmụọ onye isi nchụaja nke nke taata ọ ga-akọwa ya ọfụma. Anyị kọwacha ya, mana ka anyị gbapụ ya ọsọ n'isiokwu m nke ụbọchị. Agwa m unu n'afọ a na mbido ọnwa ya bụ ọnwa mbụ afọ 2021 a, anyị ga na-atọpụ ndị niile ndị dibịa ụgha kere agbụ, ndị dibịa ụgha kere agbụ, maka na ụfọdụ ndị dibịa ụgha akalizi akali ugbu a na-emebi afọ ọdịnala. Ụfọdụ ndị dibịa ụgha ka ị ga-esi wee matagasị ya ka anyị ga-alụtụgasịrị gị aka n'ụbọchị nke taa. Ọ bụrụ eziokwu na onye nọrọ na mkpa, onye nọrọ na ụmụ ihe uruju, onye nọrọ na nrịanrịa dị iche iche, a na-asị onye ọbụla abịa bute asị maọbụ nke ọbụla asị mee ka ya dịgodo weta onwe ya, ọ na-eme ya. Mana tata anyị ga-alụtụgasị gị aka ka ị ga-esi wee magasị ndị a na-eji aghụghọ abịa na ndị na-agbara ha ọsọ ahịa. Maka na ndị dibịa ụgha, dibịa asị, adịgboroja dibịa, ha wegasịrị ndị na-agara ha maọbụ na-agbara ha ọsọ ahịa, ka eziwegasị ọsọ ahịa ndị na-achọ ụlọ, ka eziwegasị ọsọ ahịa ndị nọ na ahịa ọba ahịa dị iche iche na-agba ọsọ ahịa. Nke mbụ bụ nwanne m nwaanyị ije ma ha n'ebe ọbụla dibịa. Ụfọdụ nọ na ebe nzikọrịta ozi ugbu a, nọ na soshal midia dị iche iche. Ụfọdụ enweghịkwanụ anọ na soshal midia, mana ha were ndị na-agbara ha ọsọ na-aga n'obodo dị iche iche. Ọ ga-atụ gị n'anya na n'obodo ahụ ị nọ na-ewere dibịa were onye na-agbara ya ọsọ ahịa, o wee ike obiri na obodo tele aka. Obodo dị iche iche ndị ejemigo, obodo dị iche iche ka ha wegasịrị ndị na-agbara ha ọsọ ahịa. Ọ ga-agba onye nwee nsogbu, ọ pụta ọfụfụ ebe a na-akọ ya, ọ ga-amakwa onye Igbo ọfụma, ọ gbabara gị ụna sị gị na-ewe dibịa nọ n'ofu ebe ha. Ọ ka ha si eri ndị dibịa ụgha, ha riri nne na-emebi afọ ọdịnala. Nke mbụ bụ na ịbịa ebe ahụ, dị a ga-asị gị ije zụọ mmanya bekee, mmanya na-aba n'ahịa, ije zụọ igbe mmanya bekee ole na ole tupu enebere okwu gị anya. Ọ ga-edenye gị n'ihe ị ga-azụ mmanya ololo nke bekee na-aba n'ahịa. Ọ ga-edenye gị ụmụ ihe dịgasị iche iche tupuri ọsịbazie gị wetazie ego o ji agba afa. Ị ga-azụ mmanya ndị ọ ga-aja ọnwụgodo ọgwụ ike, ọ bụ na akpụrị na-akpọ ya nkọ, ọsị gị wetagodo mmanya ahụ. Ụfọdụ ndị otu a bụ ndị ga-ebu ụzọ kọrọ gị akụkọ ihe na-eje ka efi. Ụfọdụ bụ ndị ga-atadogodo anya n'ego ị ga-akụ ya. Ndị a na-ebughị ego, mmadụ ga-ebu nrịanrịa wee bịa na be dibịa, o buru ụzọ magodi ya ego, si anyị edebe akara. Ụdị ndị ahụ adịghị ewe ebere, maka na ọrụ ka ha na-alụ. Ihe a na-achọgodo bụ akpa gị, ma ọ dị mma ma ọ dị mma, gaghị afọ ha ka ha were obi imiko. Agaghị ewe ya na onye na-ekwu, anaghị agwa gị ihe ga na-atụ gị egwu. Ije ma ha n'ebe ha na-agwa gị ihe ga na-atụ egwu, ihe a ga-agba agwa gị. Ịmago na onye na-ele afịa ga-agwa gị ihe ọ ji ele afịa, ihe ga-eme gị bịa na nke ya, ịnọ na nke ya, nke ga-eme na ị ga-anaghachi azụ, ị na-atụzi ụjọ. Ihe ahụ ọ bụrụ na obere nrịanrịa na-ebu gị nsogbu, ọ gwacha gị okwu ahụ, o nwee ike ichesa ebe ị ga-eweta ihe a niile, obi a na-achọ ikopụ gị. Ọ bụ ụdị ndị dị otu a. Ụfọdụ ndị anyị na-afụkwa na-anọ na-aza eze mmiri na eze nwaanyị na eze nke ọzọ nọ na mmiri, na-eje agba ya mmanya ololo na orimiri dị iche iche, na-ebimepisikasị mmiri. Ụfọdụ n'ime ha so na adịgboroja awụ ya ego ka ha na-achọ. Ija ihe a na-achọ bụ ibute nnukwu ụgbọala. Tata anyị na-asị iwere nrịanrịa, iwere na-ewe ka o si eme gị, ma ọ bụ na afọ na-enye gị nsogbu, biko ọ bụrụ na nrịanrịa na-eme gị,
ije ha na be dibịa kwụsịrị ịgwọ gị, ọ sị gị je pụtaba ewu ozigbo o were mgbọrọgwụ, o were ihe ọ ga-enye gị ka ị wee rie ka ihe na-eme gị wee na jiri ọsọ jiri ije jee chọba ụlọ ọgwụ ị ga-aga, onye ahụ bụ adịgboroja ewu ka ọ chọrọ ịta maọbụ ebili, o wee kọsị gị ọkụkọ na ihe ndị ọzọ. Mmadụ ga-ebuo ya bịa na nke gị, buo nrịanrịa bịa na nke gị, ị nweghị mgbọrọgwụ, ị nweghị ọgwụ ị ga-enye ya ka ọ dị ya mma. Ihe ị ga-ebu ụzọ si ya bụ ya jee zụta ebune, ụfọdụ narị asị jee zụta efi, ụfọdụ aje zụta anụ dị iche iche. Onye na-anwụ ị gaa n'ụlọ ọgwụ na gboo ka ndị nna nna anyị ha si eme ya bụ ị na-abịta ya pụta, ọ na-akpụpụta akpa ya na-azọgodu ndụ, ọ na-ebupụta akpa ya, ịfụ na ihe ọ na-eme gị na ọ na-enye gị na o were mgbọrọgwụ na ihe ọ ga-enye gị n'ọgwụ. Otu esi eme ya n'ụlọ ọgwụ, n'agbanyeghị na ụlọ ọgwụ ụfọdụ ga-asịkwa gị je weta ego tupu emetụ gị aka, mana ọ bụ ọnụ ka ihe eji debe ya na gboo. Mana nke ọdịnala, ọ ya ka ọdịnala dị iche na gboo, na ị na-abịa ebe ọ bụla iburu nrịanrịa na-aga, mara na ọ bụ ndị ji gbọọ akwụkwọ na mgbọrọgwụ agwọ. Ọ bụ oge o mebesiri ya, eweziri ka ihe a ga-esi mezie mee ka ihe pụtaba ile, o jebezie ịchụ àjà, mana ọ ga-ebu ụzọ gwọgodo gị ọ bụrụ nrịanrịa, maka na ọ bụrụ nrịanrịa niile ka a na-eburu ebuni, ka a na-eburu ụzọ chụba àjà, ka a na-eburu ụzọ gbubere ọkụkọ na ihe ndị ọzọ. Ọ bụ ewe ndị gboo ha wego mgbọrọgwụ dị iche iche, ị na-abịa ozigbo na-akọ ka o si eme gị, ịfụ ka o si eme gị, ịfụ na owegoro ọ na-ebupụta akpa afa ya, na-ebupụta akpa ebe ọgwụ dị, ọ na-eje n'ebe a na-akpata mgba akwụkwọ na mgbọrọgwụ dị otu a, o burugodo ụzọ yoo ya, ịfụgodo na ọma ihe a na-eme, a wee nọtụzie ha na zọpụta onye a wee gọbazie gị ka a ga-esi wee mee ya. Ụfọdụ gọbazie gị, ọ sị gị na ihe ya obere ihe dị otu a, ị na-abịa anara ọgwụ, ọ dịzizie gị mma, achọghị ime ekene, a ga-egbu ebini, mee nke ọzọ mee nke ọzọ, oge ahụ na-enwe aṅụrị. Nwanne ahụ n'ahịa gị na ọ bụ n'ahịa onye nke gị, gbara ọsọ jee n'ebe a ga-azọ gị, onye ahụ sị gị jebe ebini ozigbo gị wetabago ego ozigbo, si ebe ahụ gbapụ, ime nwụọ oge chi gị na-asị gị nwụọ. Ma ọ bụ na-asị gị jee zọba igbe mmanya ololo na ihe ndị ọzọ, kama a ga-enye gị ọgwụ ma ọ bụ nye gị mkpọ akwụkwọ na mgbọrọgwụ, gwa gị nke a ga-esi dozie gị ahụ. Jee ụlọ ọgwụ, jebe chọrọ ụlọ ọgwụ, jee buru ogologo ụzọ jee mara ihe na-eme, jee ụlọ ọgwụ. Nwanna abụ ndị ebunigodo na ndị efi, gee ntị, anyị anaghị asị ndị dibịa kara aka anọ, mana ka ha si eme usoro, ịfụ na a na-ewere ihe n'usoro. Ụfọdụ nara ebu ụzọ anata gị mmanya tupu anata gị ego ị ga-eji gba afa, ebe ahụ a natara gị ego a ga-eji gbara gị afa bụ iji kọ ebezie gị egwu n'ahụ maka ego a na-achọ ịnapụ gị. Ụfọdụ ada na-asịkwa ebere ego, opekata mpe ife onye nara gị narị puku naira, narị puku naira abụọ, ofu narị puku naira na ihe na-eme gị, ọ mabeghịkwa ihe ọ ga-eme. Ya bụ biko n'afọ a fie na ise a n'anya, e were ndị ezigbo dibịa nọ ibugodoro ụzọ gwa gị ihe ị ga-ejegoro. Ụfọdụ na-asị gị jee mee ihe a mee ihe a mee ihe a na onwe gị, imesi ọ dị mma ịbịa kene, maka na ha ama na isikwa na ọ dịcha mma ije n'ebe ọzọ, ọ ma ihe ọ ga-eme na ọ karị gị njọ, ọ karị gị mana ije ekene ya na o mere gị ka ọ na-adịrị gị mma wee na-aga. Kala na imechara iburuzire ekene jezie n'onye ị na-ama ha nọ na-enyere gị aka. Abụ m Chizzy, anyị ga-agbapụ ọsọ ozigbo, a ga na-akọ ya maka na ewe m onye isi mmụọ aka ma ngwuo eze Enugu, kene ndị Igbo ma mana ọkọ si dị ka nsisi ka abanye ha, maka na ndị asara isi, ndị dibịa ndị ọdịnala ka na-asazikwa ndị ụfọdụ isi na-anara ha ego, ndị ego mbute. Ekene gị odogwu. Ndị Igbo mụrụ m ekele m unu, biko ntanụ ka ga-eke na ntị, anyị kọọrọ unu ka ndị agụ mmụọ mara eje nya ndị weta nke a nye m nke a, ndị dibịa ọjọọ biko gee na ntị, maka mụ na onwe m anyị na dibịa na-arụkọ ọrụ. Nkọwara m iwu n'ọhịa. Gaa n'iru. Ndị dibịa anyị kweta ihe a, anyị amakwuche ya ekwuche, ma mbido mee n'ebe unu ka adị aghọta. Abụ m onye ngwu eka ma ngwu, anyị bụ ndị na-agọ ma agọ, adị m eme dibịa. Tupu dibịa emerighị ihe, ọ kachi gị ji ego anụ bụ unu
dibịa ahụ kasị gị ji ego ọnụ onwe ọnụ maka dị nso gị ji ego ọnụ ịgụchakwa azụ bịa ịbịakwa o meri gị ihe dibịa enweghị ike isi ụba anyị gị nye nye ego o nwere onye ego a na dịka ego eji aba ịhwa inyekwa ya ego eji aba ịhwa ọ barịghị ịhwa o nwere nke ọ ka eme eke ọ dịghị enye gị ọgwụ ọzọ ọchịrị gị chewe na onye na-aga ọnụ ma dịka dịbụ uru gị jee rie gị gbuchiri ọkụkọ ma ihe na igbukwe ihe na-eme gị adịrịghị ọyị mana ma ọ bụ gị mee oriri na be nna gị ma be ndị mụrụ gị ikwune gị jụọ ihe tọrọ na oyi ụwa gị meri ya nri ọ bụrụ nke iji aka gị ma ịfụ na ihe na-aga imechazie ọsịzie gị bịa bịazie a na-ekwu kịta ndị na-eme ya bụ dibịa ndị were gị anyị m nke ha ga-abụkwa ndị be anyị ha na-abịa abịa onweghị onye obodo ka etipụrụ n'obodo emerighị ọgwụ ọ gara isi na gị ji ego ọma ebe ndị a na-eme ka ebinimi ndị eze nwanyị eze mmiri n'ime ka a na-eje eme ya bụ ihe egwu adị ekwe eda n'ime obodo ọ ndị aghọrịrị aghọrị ndị ụwa kpana ogo n'ike maka onwe mmadụ na ndị ike ụwa agwụọ onye kwe ndị Naijiria oji abịachi nwaanyị adị bụ mbada na ọmụkwara ijima na Igbo kemgbe ụwa na ọmụghị ọnwa oje kpọta ikekwe ọ bụrụ ndị ndịda be anyị ndị Yoruba ma ikuo mmadụ ahụ abịa ha ma ndị ụfọdụ na-anọzikwadị n'obodo ha eme kama ha baa n'ebe ndị mmadụ na-ebighị n'ime agụ ndị mmadụ ndị na-akpọ ndị ọsọ ha akpọrọ ha jee ebe a ị na-agazi ebe a ịsa onye abịabiri ebe a n'ọkwa dike n'ọkwa ezigbo dibịa ejekwa obi n'agụ a na-eje akwa obi n'agụ ọ dị ma onye unu chọrọ nụ ya bụ eze Enugu bụ onye isi nchụaja na Akamangwo ọ na-aga na Akamangwo aja na Akamangwo ihe anyị ga-eju ekwu ihe abụ ka ị mara ụfọdụ na-asị ọ ya mere ụfọdụ ji agbara omenala ọzọ omenala bụ obi ebere omenala bụ ihe na-adị mma ihe ọma ka omenala na-achọ na-emekwa na-adị ile imejọọ ya efu ya eze mmụọ asị m ndị a na-apụtakwana ugbu a na-eje gịwa na-aga anị be unu enwe ndị na-azọzi ịga anị be ha ụfọdụ maka na ha ji ewezili ya na-eme ihe a na-ekwesịghị ime eweziri onye chọrọ ime asị a na na-abịa atụ mmadụ na alụsị na-anọ ndị ahụ nnukwu ego na-eburuzi ego mere na ụfọdụ ọnazi n'ime obodo je mekọta ndị ofu ebe si na ọba aja anị be ha na ọba alụsị abịa tụọ mmadụ na alụsị ndị nke a sokwa na adịgboroja na-ebute ọgba aghara na-akapụ ndị mmadụ agbụ na-akapụ ndị mmadụ ezigbo ego ụfọdụ na-esi n'obodo obodo dị iche iche na-akpọtara ha ndị mmadụ kedu n'unugo m na a na-azọ ebe a na-agọ a na-azọ na-ewe ndị na-azọ na ọ bụ ha ga-agọ na onye nke a agọchana na onye nke a ga-agọ dịka mụ na onwe m nkịta na-aga mụ nwa bụchi okenye na ndị na-agọ anụ be anyị adị azọ ọ na-akwara nnene nke be anyị bụ okenye bụ ihe ga-agọ mana mgbe ụfọdụ ịbịakwa okenye ụfọdụ anaghị azụ ụfọdụ ejewe ụka mana obodo enwere ike isi nga anaghị agọ ọkwa ndụ ọhụrụ na aka anya akwụghị ọtọ ọ naghị ekwe eji agọ ma ịdị ga-amanyere ọ bụ ọcha gị nwee aka ya kwụrụ ọtọ ịbịakwụ n'agha abịa ndị be anyị na-ejikwa ama onye aka ya kwụrụ ọtọ ikwu enye dị ka agọnye ama na aka ya kwụrụ ọtọ ịgọkwa mma na-achịghị gị ọnya ịdị ga-agụ afa ịdị ga-agụ ọbara afa ọma bụ afọ onye ahụ anwụhụ mgbe na-agwa gị ha jụkwa anya ndị ọzọ ya bụ anyị anaghị azọ be anyị ọ bụghị a na-eji akparị mmanya dịtinye egwu enyi mba mana ewe ndị ọzọ na-eji ehibe ezeta ihe dịka alụsị na ebe ọzọ jee n'ime obodo ma ọ bụ n'obodo dị lụkọta ụlọ ma ọ bụ jee n'okpufe okpuru osisi gee ihe a na-eme ejije eje mee otu a na-ewe ndị na-eji akpọtara ha ndị mmadụ kịta ka ịbịa na ụdị ndị ahụ bụ ndị ọ nọ na-ekwe ịbịa ka ọ dị-emekwa arụchịwa n'eziokwu ịba ọzọ maka akwụkwọ ka ọ ga-eme ebe ahụ ụmụ ijima ma agwọ na enyi ife chere efe ogwe ndị na-efi agwọ a na-efi agwọ ụfọdụ edebe m onyonyo nwaanyị India na agwọ ndị India ọchịrị na-ekwe enye ndị be anya achịrị gijekwa ebe dibịa na ọ ga-egbu ya anakwa ọma na otu abụghị n'eji ya bụ na amasị ndị be anyị ha ga-akpachakwara anya ya bụ ihe anyị na-ekwu bụ ka izere ndị a n'afọ a ihe na-eme gị wee ndidi jụọ jee n'oke enwe nke ị ga-eji aka gị wee mee enwe ka ị ga-eji wee jiri aka gị zụọ onwe gị ndị dibịa ma ihe na-akụziri gị ya tupu ijeberi na ọyịsịa ọ bụrụ na ihe eme nwere jee na be unu jee gụọ kwuo nna ndị ichie unu ọ bụrụ na unu na-egbubigo agbụrụ unu ije mee dozie ha yọọ ha
mara ihe i mere ejiri aka gị dozicha ya wụ ihe ị ga-emegasị obere ihe ọ bụrụ gị waji aka gị mee ya ụfọdụ bụ ijekpọ ndị nna gị ochie achụ oyi ụwa gị emere gị ụmụ ive nke a bụrụ aka gị ezigbo dibịa ga-agwa gị ihe a imechazie ya efuzie na ihe adịgo mma Amechi Ugwuele ama m na enugo maka akụkọ ndị dibịa ụgha na ịma na ha na-emebi afa ụdị ego ha na-agbagodo afa eze nwaanyị n'elu eze nwaanyị na eze mmiri nke eze ịma na mgbe gboo ndị be anyị na-anụ maka dibịa site na nna ha nụ site na nna ha amara dibịa mara ebe o si marakwa dịka na agbụrụ ha n'ọha eji mara ha n'onyinye Chineke ọ na-esi na chi na o si na chi kịta ihe ị ga-anụ bụ na onye a na ọ na-emekwa ihe a na ọ na-ebu amụma na ọ na-ebu amụma na ọ na-ekwu nke a na ọ na-ekwu nke ọzọ nwere onye ga-ajụ kelee ebe o si ọ nọ na be nna ya emedi ịma na oge mbụ dibịa ada akwara ngwongwo jee biri na be mmadụ na-akwụ ụgwọ ụlọ nọrọ ebe a na-eme dibịa na-anọ na bịa anụ ọkụ ga-esi wee na-amata ndị adịgboroji a maka onye ọbụla obodo kwere nabata na be nna ya omewe dibịa onye a na-abụrịrị ezigbo dibịa maka na ọ gaghị emechu afọ ezinụlọ ije jụọ a ga-agwa gị ụdị mmadụ ọ bụ mana onye ọbụla ga-abịakwara ngwongwo chọwa ebe ọ ga-eje dawa dibịa ebe ọ ga-ebi na mbụ obi n'obodo ha na mbụ dibịa da-apụta ka o jee kpawa ego dibịa ndị bụche oke dibịa ha bụrụ ya dịka n'ike ọ mara ha o si na chi bịa ụfọdụ achọrọ ya mana o nwere ya ga-eme ha emewu ya ụfọdụ dibịa na-arụ ọrụ ọzọ ha na-arụ ọrụ ugbo ọ bụrụ na dibịa ka ha si eri nri mere ha ji ewe ana dị iche iche n'Igbo ụmụ nwaanyị mechaa anwụ ike agwọcha mmadụ onye enye ha ana onwe ike agwọcha onye ebunye ha moto a na-akpọcha ha ma nwaanyị onye ha nwaanyị ya kpọọ nwaanyị n'ụba ka mụ na gị dị na mma ka ị na-echere m ezinụlọ m ụdị ha mana kịta ọ bụkwanụ ha na-ewere ihe ike mere n'obodo ha so achị obodo ndị obodo abịakwute ọ bụrụzi dibịa ka a ga-asị eze mmụọ jụọ nụrụ anyị ihe na-eme ka a marụ ihe ndị mmụọ na-ekwu agba afa kịta kedu ndị na-agba ezigbo afa ịma ka e nwere ọtụtụ ndị amụma ụgha na nke ndị oyibo ka e nwere ọtụtụ ndị dibịa ụgha ha juru ebe niile ụfọdụ na-asị na ha bụ prọfet na ha bụ prọfet native doctor ga-esi mara ndị a o jide chaplet jide obe Jesu ị ga-afụ akwụkwọ nsọ kọọ m n'isi jide akwụkwọ nsọ o mere ka o kụọ mgbịrịgba kedu ụdị ihe bụ ihe a mbanụ ndị be anyị si na ọkwa dibịa nwa ka ha si na ọ gbachara gị afa eji wetu isiokwu a bụ na nke bụ eziokwu ndị mmadụ na-awụ maka ndị njọ mmadụ ga-eburu nrịanrị jekwuru dibịa ka ọ zọọ ya ozigbo dibịa eburu ụlọ sị ha je chọba ebuni ha je chọba mmanya ololo ya bịa na azụgote ụmụ ihe a niile godu ọzụọ ihe na-enweghị isi tupu onye na-anwụ onye ahụ mechazie ọ bịazie nara ya ego ọ ga-eji gba afa ego a ka ọ ga-aka ezi onye ahụ egwu n'ahụ mmadụ onye ahụ ejezi ka o jele a na-butezi ego ndị amụọ ha na-eme cheka ngwa gị na mgbe m na-etolite nna mụrụ nne m na-esi ọgwụ ịba amụ ya ama dịka onye na-esi ọgwụ ịba ọ bụ na ịba yawa mmadụ mgbe anwa ndị ọrụ ugbo juru ebe niile arụ adaghị akabe ndị be anyị mana onye ịba bịa jide ọfụma ọma na ihe abịago ọ bịa kpọọ nna m mgbe anwa nna abụ nnata n'obodo nje na be ha mụ na ya nọrọ mụ na ya na-edina nna nne m mgbe anwa o dina na ọ na-anya ọkụ ị na-aghọta mgbe anwa mụ na ya na-edu m eje n'ọhịa akpata ọgwụ na ọ bụ na o nwee ebe ọ ga-ejesiere mmadụ ọgwụ o duru m mgbe ọ sị m bịawa nsoro ya mbunite akpa ọgwụ kedu dị na akpa anwa ọkwa mkpọrọgwụ ọ kpatara n'oge gboo na-enwe ndị na-agwọ ọrịa ọgwụgwọ ha chọọ ite esi ya ọgwọcha ha ịtụ a ga-esi esicha ya anyị ga-anọ richa nri a na-esi ya esicha ya
ebute mmanya na-anwụ onye anwụ a ga-eme ha ma anwụ mmanya anwa ọsị ya bịagodo kpuo ya ekpucha ya ọgwamagodo ya ọsị ya nekwa mgbe anyị ga-anazi ihe masịrị gị inye ya etu a ka nna m si emekwa mgbe anwa ọma abịasị gị nekwa ị ga-eweta nekwe nọọ ka ị dịgodo mma ndị ọbụla anyị fụrụ a na-ekene ya n'onye azọrọ ya n'onye azọrọ ya ọ bụrụ wee bụrụ na ihe kagodi ya mkpa bụ ka ha zọta ndụ. Daalụ. Ọ ya ka anyị ji si tata ka anyị tinye ụmụ ihe a ọnụ maka na nke bụ eziokwu bụ na gboo dibịa adịghị eme ihe niile dibịa wee ihe eji mara ha ewe ihe eji ama na dibịa nke a ndị na-agwụ ọ bụrụ dibịa Chizzy nwunye ya bụ nne m ọ na-enyere ụmụ nwaanyị aka ịmụ nwa ihe abụọ na-arụ nke ya ya ka ọ rụrụ nke ya di ya na-esi ọgwụ ịba nwunye ya na-amụ nwa ihe a ka ha na-abụ na ịkpọọ ha n'ihe ọzọ nwekwara nke ahụ ewe ndị bụ ndị ma ihe gbasara mmụọ na gboo ha na-eme ya ewe ndị mgbagasị ụmụ ihe dị iche iche nna m ochie ha ene nwaanyị be anyị dibịa kara aka na ogbeke agba ama wafọ gboo n'obo ha nke bụ ewere ka ihe ji mee gị agwọta gị na-abịa ịdị ha ndụrụ ebe a ma ọ bụ na-ewe ihe ike mere ebe a ọ ga-eje butegoro akpa afa ya ofe ozigbo ozigbo ya na-emesị gị ọsị gị naba na ọ dịgo mma ma ọ bụ na-ewe ụdị ọrịa dị iche ha magoro ihe mere mmadụ dibịa nke a ga-ebu ụzọ si jebe ebe a dibịa nke a ka a ga-esi jebe ebe a mana ugbu a ihe anyị na-ekwu bụ eziokwu nwere agbata obi anyị apị akpị ọgba nwaanyị a mbọsị izizi mbọsị ịtọ mbọsị nọ asị mba na nke a karịa ejewe na dibịa afa dibịa agba afa ọsị mba na o nwere ọsị dị ya na o nwere mmụọ ikwere nkwa afọ ruo isi ha n'afọ na ị ga-eme ya omechakwa imere ya ọsị ka ya were ihe a wee kpọọ gị na ọ bụrụ na imere ha na nwaanyị a ma dị mma nwaanyị a na-eti mkpu na ya nkwọsị ya na ọma egbu ya mana ọ afụfụ a ka ọ ga-atagide ọma ararụ ụra wee sị nna m na-akọ ya sị ya ka ya kwere sị ya kedu ihe kpatara ihe a ji wee hapụ nwoke wee jee mee nwunye ya ọ sị na ọ bụrụ na nwoke a ka ihe a mee di ya mana etu ahụ nwunye ya nọ n'ahụfụ ọ ga-ejide ha n'abụrụ ozugbo nje nwaanyị a nwoke a ji wee mee ihe ọ chọrọ o kwesịrị ime n'ebe arụsị anọ mechaa ya nwunye ya dị mma. Ọ dị ma anyị ga-agbapụ ekwentị ka ụfọdụ tinye ọnụ maka oge nke tata eze ma tupu anyị agbapụ ekwentị kedu ozi ị ga-ezipụrụ ndị na-ege anyị ma na-ekiri anyị na Kpakpando TV na mba ụwa dum na na-ege anyị na mba dị iche iche ugbu a gbasara ndị a na ndụmọdụ ị ga-enye ịma na onye aka ji oge ụfọdụ ada ekwu ọ dịghị amasị ọ na-amụ onwe ya anasị abịaba ọsị ka ọ dịgodo ndụ kedu ihe ị ga-ekwu gbasara ndị ihe na-agwa ndebe anyị ọ dị iche nke ngwabere onye ọbụla jiri nwayọọ ịbịakwa n'ụwa na onye nọ dibịa bịachi ego pata bọtụlụ bịa pata champion nọ bawa ọsọ na ọ bụ dibịa ma ọ bụ dibịa sị gị na ihe niile ka anyị na-eme enye ka agwọ ya hụ agwọ ka agwọ isi abịakwa chikwa chapụreti nwa o nwere kacha dibịa nịga na-agwa eme nke omenala ọchịnya nwere nke oyibo ọchịcha chapụreti wetebe ya bụrụchi egowa ọkwa dibịa ọkwa nwere ndị a dutekwa onye chekwa na ndị ụka a na-asọ ya ọchịa mbọ n'oge ndị ụka na ndị ụka nọrie ọnwa aka bụ nwa dibịa iji ọhọ n'aka iji ya bụ dibịa ọbụla oge ọbụla o ji obe n'aka ụfọdụ okerịsị obe na be nke ịchọkwara onye ghe ihe na-ekpete abịa egwu ndị na-abara ha ọsọ aka ndị ọsọ aka ọ ga-achị gị bịa ịbịakwa ọkpọwa na ekwentị chia na onye ọchịkwa nteje bịa gị bịakwa gị kpọkwa nwa nteje nekwa afọ m na nne afọ nna ya ịbịakwa ọchịghị hai ama m ebe isi ịbụ onye nteje isi hai ka ekwe ochi mmadụ nna m mụtara m ịma na-abachawere ama ndị ọsọ aka weta nke a were nke a ya ndị ba dịko ji na-enwayọ ihe wee ya karịa ahụhụ dibịa na-eme wee ọ dịkwa nwa ọsịsọ awọm dị na ụbọchị anyị ga na-achịkwa ma awọm ha na-afụgasị ha ga na-afụ na ya ọ dị ma ugbu anyị nwere ike ịkpọ gwa anyị maka ndị dibịa ụgha ka gị na ha si eme na alụ nke gị n'ihe ka anyị na-eme ụfụ ihe ị ga-eji ma ha ekobe agwọ ekobe obe ekobe ihe ndị ụka ekobe ihe ndị ọdịnala ifọ ọkụ a na-esi ebe niile apụta ụmụ ihe dịgasị anya ihe ga-atụ gị egwu ya ga-abụ ịpụtasị na onye a bụkwa oke dibịa ka ị ga-esi mmanya ka anyị na-akọwara gị ihe a ma ndị ga na-anapụ gị ego ụfọdụ asị gị buru ụzọ butere ya ewu butere ha nke a butere nke ọzọ tupu ọ gwazie gị o buru ụzọ napụ gị nke a
ọ gbabazie gị tiezie gị ego n'ahụ wee gwazie gị nnukwute ego ị ga-ewute ka ihe eweyere gị aka ihe na-eme mechakwa otu ahụ n'echi ejiri ego na-alụ nnukwute ụlọ na-agba nnukwu ụgbọala 09097711009 maọbụ 09023 1111009 ị nwekwara ike ịkpa anyị na 0705 0791009 ịkpọ anyị ịgbadata ekwurekwu gị ka o wee kwuo anyị wee mee ka anyị wee na-anụ nke ị na-ekwu ịkpọ anyị kparata ya ka o wee kwuo anyị wee nụ ihe ị na-ekwu gwa m afọ gị na ebe iche akpọ ekele gị nwanne a na-ekele gị daalụ a na-aza gị daalụ gaa n'iru ihe ahụ na-ekwu ebe ahụ ihe mere eme amaghị dibịa dibịa onye ọbụla yiri ha efe ọchọrụ dibịa ọghọrọ aghụghọ kpara chọwa ihe o ji eri ama mgbe ọ na-ahụ mgbe dibịa na-ahụ ihe na-etu a ejifu mmadụ ịrụọle n'obodo ha ji eji elele ihe na mmere ka a mara ihe ọnwụ ha ji ha bata ha kwuo ka ha si ji eme ihe ahụ ihe ahụ kwụ ọtọ ozugbo gawa agawa ọmarido karịa tukobo ma dọkịta ala eriji $1,000,000 adaebedocha ajụ ihe iji ahụ njem isi o nwere mgbe ọ na ọgbado ajụwa ese ejemie enwe ebe ahụ ị na-aga ọdụ onye ma onye wee ihe na-erute onye ahụ ekwu okwuchi olekwe ihe ụbịa ọchịagha aha ya chịagha ha dọkịta a na-agbakwa ha ahụ dọkịta a na-agbakwa ha ngwa daalụ ka ndị ọzọ tinye daalụ ụzọ ahụ mana kịta ụlọ ya ekele m unu kuru ji ewepụtake ndị ọjọọ ahụ ka anyị mara ha ndị ewonu daalụ ka anyị were onye ọzọ ịchọ itinye ọnụ n'okwu ibe ya nke ka ndị ọzọ tinye ọnụ gwa m afa gị na ebicha akpọ ekele gị nwanne daalụ Somadị na ị na-amaghị taa onye gaa n'iru enwere na-agbagwoju m anya ihe mere n'ime Disemba enwere onye bachi tụrụ mmadụ n'arụsị esi na-azụta mmadụ arụsị ha na-eme otu biznes esi na-azụta onye ha emecha wee nwụọ adịbazi otu na ezinụlọ ndị ahụ onye a tụrụ n'arụsị nwanyị na-achọkọta chọpụta a tụrụ ya n'arụsị mecha wee chọpụta asị na ebe a tụrụ ya n'arụsị maka onye nke nwụrụ anwụ na ndị ga-eji enwetakwu ego ka eji wee mechie ka ọ napụta gbu mmadụ na arụsị a tụrụ ya bụ ikpochapụ ezinụlọ niile na ọzọ ọzọ echie oke wee tụọ ya n'arụsị ihe asị ọ bụ onye tụrụ mgbuchi na-azụta mmadụ n'arụsị emecha bụ chọpụta onye nwụrụ anwụ ọzụkwa ndị ezinụlọ ga-eweta ego ka a ji wee mechie keesi onye na-agbagoju m anya aka m ka ahụ ụlọkọ ọrụ m ihe ọfụma ọchọkwara isi ọrụ ebe ihe gbasara udo nọ ndị igwe ndị eze kwesịrị isi ya n'ọrụ atọ mmadụ na-arụsị ewepụta egwu a n'ọha ekpe ya ekpe ọ bụghị nakata esi na azụga atọ mmadụ ngwa daalụ nke ọzọ si je makwara ihe gburu ya agagagwa eje ajụ ihe gburu ya ọkweghị ọta maka na nke mbụ bụ ndị a mere ụdị ihe tụọ ọ bụrụ eziokwu ka esi ka ọ na-eje na-amara ya ikpeazụ na-akọ n'azụ je tụọ ya n'azụ ndị tụrụ ya n'azụ akpọghọ ya si je gbakwara ihe gburu ya mara ndị a na-asị ka eje kpọta ọ ya mere oge ụfọdụ onye isi nchụaja onye mere oge ụfọdụ anọgide eje kpọbara ndị mmadụ ndị ogbe ọgụ ndị a bụ ndị uwe ojii na ọdịnala a na-asị gịnị mere ụdị ihe dị otu a ị ga-eje mee mmadụ onye ahụ awụkwana esizikwazie ndị a je bute ego ha na-eweta bụ ego gịnị ihe ndị abụchakwa ihe maga ihe ọ dịka onye isi nchụaja biko tinye ya ọnụ ka ịmana abụchi a na-egbu mmadụ n'aghụghọ mmadụ adịkwa na-eji abụchi ji egbu mmadụ ịmakwa na ịtụkwa mmadụ iji nkịtị iji ahaghị ahụ egbu onye tiri iyi maka ihe ọ bụla atụrụ ga-egbu ofu onye ịtụkwa mmadụ iji onye na-emeghị ihe
iyi chekwa ka egbuo je gbuo onye tara ya bụ na ndị a na-akpụcha ọndụ gwa ya ahụ na-akpụcha ya bụ ihe ka nwoke mmadụ chọpụrụ egwu ma ọ na ha ji eto a na-arụsi jejichi ụzọ ọzọ gbuo enwere ike ime ihe niile bụ ihe na-eme a na-anụgasị ihe bụ akụkọ a na-anụgasị mmadụ nọgide ka o wee sị na ihe ọ na-eme dị ile eje were onye ahụ eje mee ihe ọzọ si n'azụ onye ahụ analie ka e wee sị na ihe a na-eme dị ile ka e wee butekwa ego ọzọ ndị ọzọ tụgbazi egwu na-abịa na nke ha arụsị adịghị aghụghọ ọ dị mma ọ wee bụrụ ya na ihe anyị na-ekwu bụ n'afọ a bikonu ndị be anyị onye ọbụla fie isa n'anya zere ndị dibịa ụgha ka anyị were nke anyị chechizie ya na okwu a gwa m afa gị na-ebicha akpọ bee ya nke o n'oge na-asa anyị kwarapụ ihe ahụ kwuru nwunye na-eme mana abaghị ọ na-emekwu alụpụtasị atụkwala arụsị onye nwa ya mara ma ya ekpere ekpe arụsị ekwu mmadụ ebe ka ngwụ na baya ote 1 million naira na ibe arụsị ikpe onye buru isi ya ọ dị mma efugo ihe anyị na-ekwu na ụdị ihe dị otu a abụghị kwesịrị ndị eze ọdịnala na ọ bụrụ na ewere ndị eze ọdịnala alụ ọrụ ha ụdị ndị dị otu a biko na nkenke jiri achịkọta okwu gị maka na oge na-asịsị anyị kwarapụ ka esi ahọdụ onye isi nchụaja na-agụ alụsa obodo maka na nke a ọ na-ewutere karịa na mmadụ ga-anọzi a na-eme ihe dị otu a eze obodo anọrụ ụdị ndị dị otu a ndị obodo kwesịrị ije mara ihe ndị dị ebe ha shibata na-eme ụdị ihe dị otu a ihe na-agwa unu bụ ndị na-emenye ya ihe onwe dị ebe ahụ ibe nwa ba anyị kịta ndị ga-eme ya ka abalị mmiri eji eme ndị banya ma mmadụ na ha mere ihe ahụ onye a bụ ndị aghụghọ onweghị ọnụma ọbụla dị n'obodo aka abịa atụmadụ maka tifie na-atụ anyị bụ na-aga ọnụma ga-agwa gị ndị onye na-atụ anyị akpọ unu n'Igbo kpedo unu onye na-ekwe ha nwụọ iyi anyị anaghị atụ arụchi onye darukwuo okwu na azụ mmadụ wa onye ga-ekwu onye ekwu ọkwa na onye ekweghị abịa anyị siri na okweghị abịa anyị anaghị atụ ọmadị arụsị onye ọma na-abịaghị ịtụkwa arụsị ahụ egbu ihe oge bụ na-atụ ya bụ ihe ndị abụchakwa ihe ọmagamogo nwa dibịa ndị mmụọ ụgha ha bịa na-eme ụzọ ọnwa bụ ndị otu anyị ọ dị mma ekelela gị elu ahụ ị nụchara ugbu a bụ ọnụ eze Enugu onyeisi nchụaja na-azụgọ ana akama ngwuo ọ ga-adịrị gị na mma nwanne kwa afọ ka a na-abịa otu a na-akọ maka oge adịghị anyị kwesịrị ịkọwa ihe akọlụ ya na mana ụbọchị ọzọ anyị na-agakọsị ụnụ ụmụ awọm na ụmụ ihe a niile a sị m na n'ọnwa ka ndị mmadụ dọwa ha aka na ntị ọgwa ndị ka na-eme ajọ ihe dị otu a n'ịbụ onye dibịa ụgha ka na-eme ajọ ihe dị otu a na ga-etigbucha ndị a niile obodo kwunienu ka unu maba ụdị ndị a bikonu ndị eze ọdịnala bikonu ya bụ debe aka gị ọcha biko ihe mee gị jee chọọ ụlọ ọgwụ ma ọ bụ onye mma ihe onye ekwe na akụkọ ọgwụgwa gị ọ bụrụ onye ga-asị gị butebe ewu ma ọ bute nke ọzọ amarị na ndị mmụọ na-eme nke ha mana ewere ọ bụziri nke mmụọ ka ị chọrọ ime emere gị nke mmụọ ka anyị dobere ya otu a ụbọchị ọzọ anyị na-akọ n'ubi ebe a kere na m ndị niile kiri anyị kiri Kpakpando TV na mba ụwa dum ọ ga-adịrụ niile mma na ndị gere anyị ọ ga-adịrụ niile mma biko nke onye chi ya zere ka anyị ga-egbe na izu ụka ọzọ cheta na abụ m Chizzy Ani ọ na-abụ ọkụ elekere anyị anọ ugbu a ka anyị na-emezi ụmụ ihe a Fraịde mana Tọzdee anyị abata n'oge ndị Igbo na Solid FM ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma wee na-asị nke onye chi ya zelu mbugharị ọnọdụ ugbu a Chidimma anọgoro eduzuru wee na-aga n'oge nke ha ngwa ka ọ dị n'o